ikuru ume ndụ wee nye ọtụtụ ndị mmadụ bụ ndị bi na mpaghara Akuzor village nke Nkpor yana mpaghara 33 nke Nkwelle dị n'ime Anambra steeti dịka ọrụ okporo ụzọ Akuzor nke jikọtara Uze na Nkwelle pụtakwa mpaghara Omife ma jikọọ 33 bụ nke na ha akwado ịkwụrụ ọnụ. Ọgachukwu Ọranụ bụ onye nta aka anyị gari n'ebe ahụ ịmata ka ọrụ si wee gbatakwuru o wee zite ozi ugbu a. Oge ABS lutere na Akuzor Nkpor ebe a na-alụ nya bụ ụzọ, achọpụtara na ọlụ ụzọ na-aga n'ike ebe akwa mmiri nke jikọrọ Akuzor Nkpor na Oze dị na Nkwelle bụ nke a na-alụ n'elu mmiri nkịsị. Mgbe ABS lutere na ụzọ nke gara Omife, achọpụtakwazi na ha ebidola iwu okwute na ya bụ ụzọ ebe awagoro ọwa mmiri n'akụkụ ụzọ anwa. Mgbe elutere Nkwelle Oze, achọpụtakwazi na ọlụ na-aga n'ike. Onye nlekọta ọlụ nke Kanubin Construction Company na-alụ ya bụ ụzọ bụ Maazị John Udonsi kọwara na ya bụ ụzọ nke gafere kilomita 8 bụ nke ha bidogoro iwu okwute ma nwee nchekwube na ha ya awụcha ya okwute tupu mmiri ebido izo. Ụfọdụ ndị Akuzor Nkpor kwuru okwu n'oge anwa dịka Onyekachukwu Ezeme, Tochukwu Eliakụ kọwara na ha ayọna biko ọtụtụ ahọ ka a bịa rụọrọ ha nya bụ ụzọ nke enweghị isi ma nwee aṅụrị na ya bụ ụzọ bụ nke a na-alụzi ugbu a. Ebe 2 months ago or thereafter, ebutebe tractors aba niile ebidola bụ ụzọ na excavate na excavator n'ọrụ ebe ni bulldozer na ndị otu adịzaghị ka bụ ịlalụsị ụlọ tetazan nọ asị wow anaghị abụ na our excellency so obi dị anyị ụtọ. Ọkwụ na Tazan Junction from Tazan Junction to 33 Junction ọ dịrị izu anyị si ya jisi ike. Ọgọchukwu Ọranụ n'akụkụ ụwa ABS.